ihe ọbụla ga-eri isi anyị nyakpụrụ okpu anyị. Ọ bụrụ na ọla edo taa nchara ka ezi ihe ọlaọcha ga-eme. Chukwu ekwekwala ka ihe rolo tara arachasị ofe. Ntị adịkwa mmadụ egoola gị ihe mbụ maọbụ kwụọ ụgwọ ihe na aha emesịa ka ọ bịa were ya, ị na-echezikọ ya mbịa bụrụ ihe ahụ ichiela onye ahụ chi onye ahụ ịhụ izi ya. Ị ma na o nwere ike na onye ahụ adị nwa. O nwere ka ụwa ịhụrụ si aga. Anyị niile na-eche ka mmadụ anyị na-akwado ihe anyị ga-eme echi, mana Chukwu ma ihe ga-eme echi. Ngwa chere ka m kọrọ gị otu ọ sọrọ si be ha gaa na mba ọzọ ka ọ gaa biri izere ndụ maka tigbuo ozogbuo nọ na be ha. O nweghị ụbọchị iketara na ịga ya anụ akụkọ ọjọọ ịpụ iri hụ ozu mmadụ n'ụzọ, ndị chụrụ mmiri batasị gị n'ahụ ozu mmadụ na mmiri. Oge ụfọdụ ọ bụrụ isi mmadụ ga-aga tọma n'ahịa. Ihe ndị a niile nwoke otu ọ sọrọ ebilie zere isi onwe ya gawa na mba ọzọ ka ọ mara ma ihe na-eme n'obodo ya ọ ga-ajụlata ka ọ lọta. Ọ gaa n'ebe ahụ ọ gbagara kwa ụgwọ ụlọ ga goo fom tọgbọ go kọtin wụsa ya n'elu fom dowere kapeti abụọ n'elu fom ahụ. Otu ọ sọrọ apụ nwa otu ọnwa aga nwaanyị ọkwụrụ ụgwọ ụlọ ahụ ya otu ọ sọrọ. Ọ maghịkwa na onye ọ bụ, o ji ya akara ekwentị ya. Ọnwa isii aga ọhụghị ya, otu afọ aga ọhụghị ya. Ọ na-emezi otu afọ na ọnwa abụọ nwaanyị akpọrọ nwa ya nwaanyị gawa n'ụlọ ndị uwe ojii garuo kọrọ ha ka ihe si wee dị. Mgbe ahụ ụgwọ ụlọ otu ọ sọrọ kwụrụ emela spai. Ndị uwe ojii mmadụ abụọ wee soro ha gaa gbakọ ụlọ ahụ wee hụ naanị fom kapeti na kọtịn awụsara n'elu ya ebupụsie ya. Onye ọzọ chọrọ ụlọ ewere ọnụ ụlọ ahụ. Nwaanyị ahụ na-eche ma otu ọ sọrọ bụkwa mmadụ ka ọ pụrụ ihe mee ya. O chegide chee ka o ji wee bụrụ mmadụ ka mmadụ ga-esi ga akwụ ụgwọ ahụ izi ya ka ọ ga-abụ na otu ọ sọrọ mere njem o nweghị njem o mere. Ọ bụ na nwoke ahụ ya nwụọ fuo efuo. Ka m gwa gị ihe mere otu ọ sọrọ. Ọ dịghịzi ndụ. Otu ọ sọrọ gara igote galọn ọ ga-eji wee ga agbakọ mmiri be ya ka o nwee ike gbara mmiri sacha n'ebe ahụ ọ chọrọ ibi. O gochara anya bụ jerikan kwụ ụgwọ weezie jerikan ahụ tinye ya n'imi ka ọ mara ka isi ya dị, mara ka o esi wee ga asa ya, mara ma ihe ejiri agbakọ na-esi isi ka o nwee ike họrọ nke isi ya dịtụ mfe. N'imi ka ọ kwụnyere ozugbo ọ kwụtara ebe ahụ na-ehu anya okwu anya ọ gbapịtam ahụ o megharịa. Nwaanyị ogoro ihe a na nke ya ahụ na agwọ nọ n'akịrịka mgbụkwa aba anya ọnụ otu nwa otiti. Ndị mmadụ agbakọta eburu otu ọ sọrọ gawa n'ụlọ ọgwụ ka ọ nọ wee jụgarị. O wee bụrụ otu a ka nke ya si wee gaa. O wee bụrụ mmadụ ịgba ọsọ gbanye n'ụsụ ọsọ ewepụta ekwentị ya kpọọ ndị be ha mmadụ ole abịa n'obodo ahụ ọ nọ gaa buru ya. O nweghị onye ma ebe ọ kwụrụ ụgwọ ụlọ. Nwaanyị ọ kwụrụ ụgwọ ụlọ amaghị na ihe dị otu a mere. O wee bụrụ ije ụwa. O nweghị onye ma mgbe o ji ala. Anyị na-eche ka mmadụ anyị ga-ego ụgbọala echi, anyị ga-arụ ụlọ nwanne echi, anyị ga-eme nke ọzọ na nke ọzọ na-abịa abịa. Anyị amaghị ihe echi ji abịa. Echi dịkwa ime kpọrọ nwa n'azụ, naanị Chukwu ma ihe ọ ga-amụ. Gee m ntị, ị ga igo ihe ọbụla bụ jerikan maọbụ fọrịn maọbụ lokal eji n'ime amara ma o nwere isi. Ụfọdụ n'ime galọn ndị abajọ kemikal ka eji agbakọ nke bụ na o kwesịghị ka mmadụ ndị isi ya ma ya fọdụzi itinye ya n'imi. Igolosi ụdị galọn ndị a uwe detajenti na mmiri ịsa anya ọfụma. Ị ga-amụ ihe ịsara ya tupu ihe ejiri agbakọ apụọ ka ebu n'ụzọ eji imi eleta ihe dị ya n'ime. Sasie ya ike ọkachasị ọ bụrụ mmiri ọṅụṅụ ka chọrọ izi ya agbakọ maọbụ mmiri iji esi nri. Ajụ ya ajụ eri bụkwa onye butere arịagharị anwụ. Ihe onye na-amaghị bụ ya iki. Ọ bụrụ na ikwu amaghị ibe nyere ya akazi ya maka na otu onye anaghị amacha ihe niile. Ya ka gazi ji wee sị na ihe ha ji awụ abụọ bụ ihe otu onye na-ahụghị onye nke ọzọ ahụ, maka na agwa otu onye hụrụ na-eyi ya eke. Ntị adịkwa ya gazie.